welu ofu mbọsị ndị mmadụ wee sị ya na ọ bụrụ na o kwere eli Igbo ngị ya jekwubie ịghọta na n'ịmagolu ka o si wee dụ ya wee kwalụ wee jekwuru ya wee sị ya na tata na ịghata eli Igbo ngị ya wee were ọkpa wee dokwesị ya n'elu si otiwe ọmịo nne m ihe a ka ọ na-eti mkpa na-ekwosi na rumu kunye gbala ọsọ gbaga na rumu mami ya na mami ya si na o nwere ife a ga-emeli ma ife a ga-enyeli olesi emelu cut wedding ma o mee white wedding ọ bụ ifugo na ya mara ife nwaanyị afọ na this cut wedding na this white wedding na ọsọsọ Chukwu nọ n'eluigwe mara na fa edutego nwa ogbenye ha ga-emegbu akwa ịghọtago ya wee sị ha mba na ya ma mme this cut wedding until ya dị ime maka na nwa ya ekwere emetụ ya aka kedu ụdịdị ya ya na-anụ nwoke ekwere emetụ ya aka na-asị ya mee white wedding mee cut wedding mee nna wedding akwa ifugo ọsị m nne na o nwere ka ya si wee malụ na o nwere ka ya si wee malụ na ya tọrọ atọ na ihe aja akọla anyị ihe a kịta bụ na ike agwụghị o na ike agwụghị ịghọtago na amanye ego achọrọ ịsatụrụ ya achọrọ imepeli afịa a na-asị na-emepeli afịa ma o melie nke nna na owele ego gbafelu na-emepeli afịa ma o melie nna na owele ego gbafelu ole si ma emelụ cut wedding ma ọ bụ ga ka ha wee jidezie nye forever ụmụnne ndị n'obodo oyibo na ọ sị ndị ofuke ga na-enye ha ego ha ji eli nri mana o nwere ike inye nyanwa o nwekwa ike inye die no a stranger nọ n'akụkụ ka a ga na-enye ọ na-enyezi die ihe ya ga-afụ na bọsị o ji esie ọkụrụ ya ọkụgide onweta onwe ya ọ daa na yọpa piko akwa ifugo hai mgbe si this girl kedu ife ọdụgụ ka ọnya na-eme di gị ọ sịbụ na ya mọrọ na ịgbagolu ndị ịnụnwa nwere ego rinne who knows nwekwa ife m kwuru ịghọta na bikos nọọsụ ọsọ ya nwa nwere nsogbu afọ and asị na mgbe papa ya nọ ka ihe a bidoro mgbe n'obele ka ihe a bidoro and sinsi afọ ego na ihe a bụ n'uzu na-aga no ịmagolu asịrị na-aga na ndị mmadụ na-akụ na ya dọrọ shon o nwere ife nya ma ya ga-asị na ọnya ka ama n'ime die nọ na ife amalụwụ na ụfọdụ uko na-atọ amafuru ya uko na-atọ kwa ịghọtago ọsị m nne na nke ịtọgbu ya atọgbu ka ya ekwe agụụ wee na-agụ ya ya na-akwụgharị nyekwuodu m ibọn gị na oyibọn gị ka ya si amụta nwa si ifefa na-ekwu ka esi amụta nwa ka esi eme cut wedding ka esi eme nna na nwaanyị a melie alụ na the person fụtalịa this guy mekwuri alụ ọsị na ọnya ka o ji adọ mma befe na ọ dị check well na ife anụ debe na ife ndị befe ma na fa ji ego na fa nọ nnekwu ngwuru nọ nnekwu nna nọ nnekwu ibie ọka ifu gị ya wee buru isi wee tinye kịta anụnwa jebe adọmma na ba adọmma na ya mụrụ ife a ga-eme ọsị bụ nne na ya nọgide wee jụba dị egwesị a kedu ife bụ na ịma mmetụ ya aka na ya bụ nwunye gị ya bọsị isi dị ya ịmagolo ya na-asị anya bịa kafala igbo gị kedu ife o jiri ga-emetụ aka ọ sị na ya na-ekpe ekpele o na ya na-ekpele Chukwu mmụọ nsọ na ọ bụ na ya kpesị ekpele Chukwu mmụọ nsọ gwe anya metụ ya aka na emetụ ya aka na for now na Chukwu mmụọ nsọ aka ekwuro na ya ga-emetụ ya aka for that na ya ma mmetụ ya aka ọsị m nne na ọkwa ife dị ekwuru na ya ma mmetụ aka na ife Chukwu mmụọ nsọ kwa ike ya eme ọgbala ọsọ gbaga na rumu mami ya jedi n'ala na ịma mfe ya anya ọsị m na nke kasịkwu njọ bụ agụ igugbu ya no food na ego dị reasonable enyegodi etu sie nni bụ this last 2 Sundays enyere ya 5k ya wee sie ofe ịghọtago and na dịka anyị sị na ya da ata anụ o na ihe esi ga-etinyekwe n'anụ na ihe ka a ga-eme o ihe abụrụkwa ihe a ga-eme na akpọgo few people ha na size of no use ndị gbagoro na arụ adịrị ọ bụsịkwa na ị ga-ama na-ejibe ịma na-ejibe ọ bụkwa na ịma mma na-eji then you go ọsị m n'ike kwụọla ọtọgwu ya na ya ajụgo this cut wedding and for that na agụụ ya agụgbu ya or something na ya gbọrọ ife this woman fụrụ na ihe a na ka o wee jikiri dozie nye forever maybe na ọfụgo nwa ogbenye ama nkwunwe ọnụ ya anyị eme ka akpụrụ ya kpọchie ma ọ ka eme ofu ihe na ya chọrọ ime cut wedding ya chọkwa ime wedding nkịtị until nye enwe nke ya ji aka na ife ya gwa dị woman mana kịta ọsị bụ mana kịta na ya chọzikwu the marriage na ya chọ ka ya hapụ this marriage naba because ihe abụrụ ife a ga-eme and na fa gwara ya nke bụ eziokwu na ọ na-afịọ na-eji ego eji amụrọkwa ebe o si afọ ịghọtago nwaanyị a wee bụsịala ajọ mmadụ
ọ sị bụ na ọ nọgide ejekwulu pastọ si pastọ na ife ejerechi imepeli afịa bụ na ọ chọrọ ịhapụfa ya kpegodo ekpele ka ọ malụ. Pastọ wee kpesị ekpele wee sị ha na dis girl ji obi niile wee na-anụfa na ọ bụrụ na ọ chọrọ ịnụzi gị na mgbe ma bịa nwụsịrị ka ọkara ichigete azụ unu mepeeli ya afịa unu chọọla ya something ka o wee na-enete enwu na anya ọkwalụ si m onye ga-abụ ọchị n'obodo oyibo ọkpọ pastọ ekpeli ekpele na that day ka a na-ajụ ya na chọọchị ọ na-asị na amabe na amabe. Ọ sị bụ ịmakwa na dis woman na ta o mere 2 days ọba flight n'obodo oyibo sọsọ maka na asị ya mepeeli ya afịa na ifefa chọbụ onye ga-anọ n'ụlọ lete nwafe anya yọtago onye fa ga-ekedo ekedo n'ọsọsọ ya nwaba akụkọ a na-akọ na that family na-anwa akọlugbo ga-akọlugbede nye aka anọ ka ama nnọ afọ ifugo and na afa chọrọ ka ego ọbụla bịa ya aka nye eme wele ego gba ọsọ unu dịnyere ya nwoke nwere ike imetụ ya aka sị anya nọba dị kedu ụdị dị ọ bụ maka na enwere ozi onye ga-ekwurie ọ sị m nne n'ike kwọrọ ọtọgwu ya n'ọnya ka ji wee sị ka agbalife ndị mmadụ lụ so nwanne m kedu ife ilo ihe anụnwa dis girl nọ na ya kịta anụnwa bụ ịghọli ya dunye nwoke amasịrị ife mma onye nọlụ n'ụmadụ die ka onye ji nwayọọ paki ngwongwo ya na-abịa na ya maka na ife nwere isi mana nne ya nọzi na ọfana ka ya bụ mana ife abụrụ ife a ga-emenwu afọ ịghọtago na dị ụba na-achọrọ ịma na ife ọchọdobere ịmagba onye ga-anọnụ na-enedo nwafe anya fancha niile nọzi obodo oyibo n'ọsọsọ daga ibe ihe nọ n'ụlọ afọ ifu gị chai na-arụ ahụ ịma na arụ adọrọ nwa gị ị ghara agwa nwa mmadụ bife ịnụọ dị n'ụwa ya biko jụọ ọnụ na-ese agbara m ihe kpatara na ndị be anyị ada ajụzi ese na onye ọpụchalụ mgbe gbaa sị na ezuneze anụba onye izole nụba ya ịma njọ ese nke a kịta na fa nwere ego na fa na-eme ọfụma mgbe ọbụla na-edozi dịga anyị nna anyị bie ọ bụrụ na nwa gị nwee ụdị nsogbu a gwa nwaanyị ọbụla ị chọrọ ka ọ nụọ ọ chọọ ịnụ ya ọ nụba ya ọ chọghị ịnụ ya o jebe ọ bụrụkwa na ị ga-afụ nwaanyị ga-anụ ya nke a bụ iwu ị ga-afụlele nọọ nwee ndidi mana ije kpọta nwa mmadụ si anya nụba nwa ọfọchiala ma ga-agwana ya ọdịrọkwanụ mma nke a bụ the second wife ọdụ unu ka ọ bụ unu kwuru eziokwu like ọ bụ na ị nwere ụdị nsogbu a kwuo eziokwu na ada gị ya ahapụ gị mba maka ọ bụ na ịgwa mmadụ eziokwu ọchụ ojebe ọ chọghị ọsị mba mana ịghọrị mmadụ o wee bata iwe bịakagwa ya nke bụ eziokwu ọ ihe ifuru iwelu this is number 2 maka na m afọrọ ebe this marriage na-eje afọrọ ebe ọ na-eje andị unu sikwala asị na-eje ma ọ bụ na ị nwere ụdị nsogbu anọnwa it will continue yes gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji gba ife ọ ga-eme ma nyekwazi alụba aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ